nwanne m nwaanyị ha na-ata afụ wee je kpọrọ ya sị ka mụ na ya bi ma atagide m nwa afụ tagide afụ ọnwụọ ihe o ji nọ nsọ ka m na-eyasị na ọ ga-ata ya tigide orolo na staircase daa eventually nwụọ kemgbe anwa ụmụaka fụzie m ha gbawa ọsọ ojiọkpa aṅụ tii ka m bụ maka na ma ndị ọzọ na-akọ anyị ọnụ mgbe a na-achọzi m akpa nwa ha ji aṅụ tii aha m bụ evangelist Patience anọ from Guinea n'Ugwu Ozokwor agbachago m ọsọ na ihe onyonyo maka mgbe ihe sigide ike na dịkwa ka Christmas na ha elu nwere ebe mma m ga-esi weta ma kọp rice ndị be m gwere ha bịa iburu m n'ụtụtụ ka anyị jebe ọrụ ọbụna di m nwụọ ọka eluchara 2 hours ọnwụ ha wee bịa wee sị na mama onye nwe fim wee tie gasa nya ọmaghị m na di m nwụ ka ọ na-aya ọmaghị m na ọrụ ya ga-ekolu n'elu zie dịka eziri ezi mmiri na-erughị eru zoo ndị na-ekwu na bus stop na-eche moto ma anyị nwa onye ọbụla gbapụ for general in London, general in America, general in all the special joints around. I'm the only woman that knows how to enjoy herself. My legs are ever strong on the ground. Ezi anyị nwere mmadụ, Igbo anyị nwere mmadụ ndị na-agba mbọ mebe obodo. Igbo anyị nwere ijele ndị na-eme ka obodo